nke a bụ mkpọ na ụmụ ojii na abatata bụ gịnị? Bụ nwanne, ofu nne ofu nna. Onye bụ Amagunze? Amagunze bụ onye a na-akpọ na-evu nze gị. Na-evu nze gị si n'obodo a na-akpọ Amagikwo na steeti Ebonyi. Ndị ogoyoma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesa anya, kedu kwanụ ka mbazu si egbuji? Afọ m bụ Ọmalịcha Ada Igbo. Ya bụ na nke a bụ mgbe na-esere m, biko echefukala ka ị sọskraịbụ ka iwe ka na-esonyere m wee na-akwalite ndụ na omenala Igbo. Ihe anyị bịara ime n'ụbọchị nke taata bụ ihe dị ịtụnanya, dịkwa iche n'ihe ndị anyị na-emebu. Ọtụtụ mgbe ka ọ na-abụ steeti dị etu a na steeti dị etu a na-akwalite isi, maọbụ steeti dị etu a na-akọtọ steeti dị etu a sị na onye anọghị mgbe eniri ozu na-ebido n'ụkwụ a egwu ya. N'ihi na ya amaghị ya mere anyị ji ekwu ka ndị isi na n'ọkụ. Tupu enwe steeti, enweburu ndị bụ ndị Igbo. Ọ bụkwa gọọmenti etiti bịa gwara gị na ịbụ onye Abịa, Anambra, Ebonyi, Enugu nakwazi Imo. Mana ị mara na ọ bụghị gọọmenti etiti gwara gị na ịbụ onye Igbo. Ị bụrụ onye Igbo tupu enwe steeti adịgasị iche iche. Eleghị anya, enwekwara ike oge ọzọ ha sịkwa na steeti ise anyị nwere n'ala Igbo kewepụtakwa steeti ọzọ. Mgbe e kewepụtara steeti anwa, ụfọdụ ekwubukwa ekworo nwunye di. Ya mere m ji bịa n'ụbọchị nketa ka m tụpere gị azụ, maka na esi m olu wee bịa. Ngwa sonyere m ka m gwa gị na Igbo niile bụ nwanne. Onye ahụ ị nwere ike ị na-akọ ọnụ nwere ike ọ bụrụ na gị na ya bụ otu nna ma ọ bụ otu nne, ma ọ bụrụ na ị maara etu unu siri wee malite. Abịa na steeti m, abụ m onye Enugu. Na steeti m bụ Enugu, e nwere obodo a na-akpọ Ọlọ, etu a ka ndị bekee si kpọọ ya, mana ọ bụ na ide ya n'Igbo etu a ka ọ ga-abụ, mana ọ bụghị ya bịara taa. Steeti a nwere obodo a na-akpọ Ọlọ. Abịa na steeti Anambra, e nwere obodo a na-akpọ Novija. Abịa na steeti Abịa, e nwere ebe a na-akpọ Ụmụakụ. Sonyekwara m ka iwe ke na afie m na-eme. Ọla dị na steeti Enugu, Novija dị na steeti Anambra, ebe Ụmụakụ dị na steeti Abịa. Mana ụmụ ihe dị m jikọtara obodo atọ. Nke a dị n'Enugu, nke a dị na Anambra, na nke a dịkwazị n'Abịa. Ọlụ, Novija na Ụmụakụ bụ ofu nna ga-eji Ọlụ, Novija na Ụmụakụ. Mana oge ndị okike steeti bịara, n'ihi na ha bisara ebisa, n'ihi na nwanne na nwanne megịnị bisara ebisa, oge ha kebeziri, ha wee kere Ụmụakụ gawa na steeti Abịa, kere Novija gawa na steeti Anambra, kerezie Ọlụ gabazie na steeti Enugu. Mana n'ihi abịago kewaa ya, onye bụ onye Ụmụakụ ma onye bụ onye Novija pụta echi ọkọba onye Ụmụakụ ọnụ si ya na o si na steeti Abịa, ma chefuo na ọ bụ ofu nna. O nwere ihe m chọrọ ịkọwara gị. Tupu obodo amalite, obodo anyị na-anụ maka ya bụ mmadụ. Oge ụwa asaba anya, oge steeti Abịa bụ ịmaga na oge anwa onye tolite ọ chọrọ onwe ya mee gịnị gaba. Mmadụ nwere ike kịta mmadụ a na-aza ya dịka akụ. Etu o tolitere ana ebe nna ya mụrụ ya nwere ike ịbụ ebe a. Ọ sị mba na ya onwe ya chọrọ ịga na mgbago ugwu a, na ọ chọrọ ịga n'ugwu ebe a ka ọ chọrọ ịga. O ruo ebe a, ọ nụọ nwaanyị gboro nwunye gbago n'ugwu a, ha ebirikwe. Ọ bịazie ebe anwa ha na-azịzi gịnị Ụmụakụ maọbụ Akụ. Ịghọtago, ha na-azịzi Ụmụakụ. Abịazie n'obodo etu a, ndị anwa onye nke anwa amụrụ ụmụ gaba. Onye ka ha bụ? Ihe ha bụ Ụmụakụ. Etu a ka obodo si mete. Ị na-aghọta ebe m si abịa? Ya bụ na eleghị anya, enwere ike ọ bụrụ na obodo gị na obodo ọzọ nọ na steeti ọzọ bụrụ nwanne, i wee mee ọnụ wee na-akọ ya ọnụ n'ihi na gọọmenti etiti bịara abịa
kewara unu. Ka m nye gị ọmụmaatụ ọzọ. Abịa n'obodo dịka Mkpọ, Ụmụoji na obodo a na-akpọ Abatete. Nke a bụ Mkpọ na Ụmụoji na Abatete. Bụ gịnị? Bụ nwanne, ofu nne, ofu nna. Abatete tọrọ Ụmụoji, Ụmụoji tọọ Mkpọ. Ndị nke anụnwa, nke ha katọrọ mma. Ha atọ bụ n'otu steeti Anambra. Ma tikwa ha na-atọ n'otu ogo gịnị? Otu ogo lokal gọọmenti. Kedu ihe anyị ji azọ gidigidi? Ịbụ onye steeti a, ịbụ onye steeti a. O wee bụrụ amaghị ntọala na-ebutekwa n'ọtụtụ ihe. Ọ bụrụ na ị mara ntọala ga-ele gị anya, ọ bụrụ na onye na-agwa okwu bụrụ nwanne gị na jụọ ese, kedu ka obodo m si malite? Kedu ebe obodo m malite? Kedu onye bụ obodo m? Nke a bụ ihe m na-agwa gị. E nwere ọmụmaatụ ọzọ m chọrọ inye gị. Abịa n'obodo dịka Amagunze. Amagunze a dị na Nkanu. Nkanu dị na Enugu steeti. Dịka ndị ogo gọọmenti si kee ya, ha tinyere Amagunze na Nkanu. Nkanu dị na gịnị? Na steeti Enugu. Mana ọ nwere ihe dị ịtụnanya m chọrọ ịgwa gị gbasara obodo a bụ Amagunze. Onye bụ Amagunze? Amagunze bụ onye a na-akpọ Nevunzege. Nevunzege si n'obodo a na-akpọ Amagụikwo na steeti Ebonyi. Mana ọ bụrụ na inyocha dịka ntọala Amagunze a si bido, Amagunze bụ nwoke a na-akpọ Nevunzege si n'obodo a na-akpọ Amagụikwo. Ọ bụ onye nta wee bịaruo na obodo a na-akpọ na Ọfịanwa wee nụba nwaanyị, mụba nwa. Ebe ahụ ka afọ anụnwa Amagunze. O wee were obodo o si Amagụ wee tinye ya na Nze. Ebe a ka azụ wee zazie Amagunze. Na onye Amagunze pụta, ọkpọ onye Ikwo onye Abakaliki. Na onye Abakaliki a chefuo na Nevunzege bụ onye Amagụikwo. O wee bụrụ gịnị? Amaghị ntọala. Onye fụzie nwanne, ọ sị ya, if you move I shoot. Adịghị n'udo na enweghị ofu obi. Ka m nye gị ọmụmaatụ ọzọ. N'ihi ka m bee ihe onyonyo a nkenke, enwegasị ọtụtụ obodo bụcha nwanne n'ala Igbo. Dịka ọmụmaatụ, Achị Mmakọ bụ nwanne. Achị Mmakọ bụ nwanne nọ na steeti Enugu, mana ha nọzi n'ogo lokal gọọmenti dị iche iche. Abịa n'obodo Achị, Achị dị na Oji River lokal gọọmenti. Abịazie na Mmakọ dị n'Ogwu lokal gọọmenti. Obodo ọzọ bụkwa nwanne bụ Nsude na Eke. Nsude dị na Udi lokal gọọmenti. Eke dị na Udi lokal gọọmenti. Ha abụọ dị na steeti Enugu. Obodo ọzọ bụkwa nwanne, obodo a na-akpọ Afa, Egede na Nike. Abịa na keta anụ a, Nike etinyere Nike na Enugu South ka Nike nọ. Afa nọ na Udi lokal gọọmenti. Egede nọkwa na Udi lokal gọọmenti. Na ha atọ bụ nwanne. Enwere ọzọ bụ Mbala na Amụda. Mbala na Amụda nke anwa na-abụ dị na steeti Abịa, ma ele anya ha dị na ogo lokal gọọmenti dịkwa iche iche. Kedu obodo ọzọ? Ka m chee ya. Echetọrọzi m nwezi nke dị m n'isi kịta ka m ghara ikwugide wee kwufie ma onye gị nke na-abụrụ ya. Nachi azụ, gaa jụọ ese, jụọ okenye nọ na be unu, kedu onye bụ obodo m? Mara onye bụ obodo gị. Ka eji ụbọchị ọzọ mgbe ị ga-abịa wee na-akatọ onye obodo ọzọ, ị mara na onwe ihe dị iche capital bi nọ Efi. Ị mara na Igbo niile bụ ofu, mana ọ na-atọ m ụtọ ma ọ bụrụ na ewepụ steeti mara na Igbo ofu. Ka ndị mmadụ mara na ewepụ steeti na nwanne ka dị. Na-ewepụ tupu ndị ọcha abịa na enwere ihe bụ nwanne ma nwee ihe bụ obodo. Ngwa ka emesịa. Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa.